I got clinical post. Gịnị ka ị na-arụ? Student, Kayo. Unu wụ student? Yes, sir. Ị dị afọ ole? 22. Ị dị 22? Yes, sir. Ka ihe na-agụ ebe ahụ ị nọ? Was basic nursing. Okay, what is nursing? Define yaram nursing. So What is nursing? taking care of. Taking care. Nursing wo gịnị? Taking care. Taking care of nne gị na nna gị akwa ya? Taking care of nne gị na nna gị akwa ya? What is No, sir. what is Of nursing? patients. Taking care of patients. Taking care of who? Patients, the sick. Ya will tell the na ahụ na-adịghị gị. Taking care of yourself, abi? Or ya will nursing? How many types of nurse do we have? How many types of nurses? There are so many we have? types of nurse. There are so many types of nurses, sir. How many? Uncountable. Tell me now. There are so many types of nurses. It depends on the one you are doing. How many? Nelemanya, how many? 10. 10. 10 types of nurse. Okay. Yes, sir. Huh? Yes, sir. Akuma si Oh, daddy. daddy. Yes, Eh? sir. Okay, man, when Yes, sir. when satisfied nursing assistant, when licensed practical nurse, when registered nurse, these are the 3 types of nurse. Gay and gay, how many types of nurse? Among the 3 types of nurse, how many types of nurse? Go to school as a person, as a girl, no, one boy 22 years. Imagine types of nurse. When a nurse is at the school. Inonga atako shigremeze beranga na ataka shigremeze mega interview. Amu guage. Akwa amu guage. Ehunge mega clock it na ge clock hoya. Akwa ehunge clock hoya amu na ge suru clock hoya. Go and study your book and be serious about it. Bishop, good evening. Emele nge interview ebe ambo. I yesterday, man, I network no nenye nsobu. Okay. You kwe nurse or where? Yeah, I'm currently practicing. You practicing. How old are you? 30. Huh? I'm 30. 30. Oh yeah. That day, but network you against Wabi. Then man, all the can want to she may put you again. Ganti nurse liar. Yes. Listen. Not a noise nada. Each of this interview government. Not a nurse, nurse nada. Nurse. Not a noise nada can make interview. Everybody guna can make interview. Me chop and get back to him. Oh, they could go outside. So one day make it noise. Can we go near? God, the better. Ma.
ọ dị mma mepe ebe ahụ ka m na-ahụ gị ọfụma ọkụma ihe ọbụla m mere ebe a ga-aba na soshal midia niile nọọsụ m gaa n'iru were fon a ndewe n'ala ga-ebili ọtọ gị ele azụ ọnụ were reverse bịa were reverse bịaba wepụrụ aka na-akwa nọọsụ gị ọwụ wepụrụ aka na-akwa nọọsụ gị ọwụ ebere na-abịa ọwụ ebe a ka ebere ime ka ike gị ọwụ fụta ebe a na ka ebere ime ka ike gị ana alaranụ pụta amakwala na ewuola shuga anti amakwala na ụmụ okorobịa ọwụla ataga gị na-ataga shuga anti ebere na-abịa were emeghe ka ike gị boost pụta nga were reverse bịa bịa were fonu gị nọọsụ nke gị ahụ nke agụrụ agụ ka ọwụ nke amụrụ amụ I'm a registered nurse. ele ihe imere by registered nurse kọwara m nke agụrụ agụ ka nke amụrụ amụ ịnọ hia na-ama egwu types of nurse enwere hia na-ama megere ntị Agụrụ m general nursing. ịgụrụ ya agụ ị mụọla nwa n'ụlọ mbụ Mba, iwe onye ebe amụghị m Mbaise. Ahịa azụ. ebe na-ahịa azụ Ekwere azụ. ebe na-ekwere azụ Mpam. Ụmajụ mpam. ebe na mpam Ụmajụ. unu nwere onye ara na family nne gị na nna gị dị a Mba. mpa gị na mma gị ọ dị ndụ Mba. ị gbawala nwoke obi mbụ Mba. elee ihe mere na ilube di at the age of 30 years Onye mụ na ya ọ dabara mụ na ya. gịnị mere ọ daba gị ọwa agwa ọjọọ ka ọwụ bad character gị ka ọ bad character gị ka ọwụ na ọwụ ihe iche na ọwụ elee ihe mere na ọ daba Ọ wa agwa ọjọọ. nke gị nwa ka nke ya nwa Ọwụ nke m, ọ nke ya nwa, ọwụ nke m. enwekwana mgbe unu ga-ekweta sọ ọwụ nke gị enwere mgbe unu ga-ekweta sọ ọwụ nke gị ịchawala pọpọpọpọpọ enwere mgbe ị ga-ekweta sọ ọwụ agwa ọjọọ gị nwa bingo nwụrụ anwụ ebe Ọ hapụrụ ya bishọp. demio techaga ka chịwa awa ịbịara nga awụ nke ha nke Bishọp ọ mụ awanye ha asị hapụrụ gị ya. demio Chineke agba gị ọkụ lekpa m jee defend gị na dema na anọ nọ nga defend onwe ya Chineke agba gị ọkụ lee ihe chagha energy bulb enyi achara ka headlamp moto wepụta ihu gị ya ịchọchị ya mepụta oge ya iche hapụ usu gbapụrụ n'ụlọ mmadụ echi weta ihu gị ahụ close to screen ga weta ihu gị ete weta ihu gị ebe ihe ọchaghị ụkwara ụkwara nwoke ọtagidele gị mbụ gị gaa n'ụlọ nwoke chefuo pantị gị nga ahụ lama Mba.
Ele agwa ọjọọ ma anyị nwere ị na-like ha ị chọrọ ịkwụsị nwoke ọbụla bịara gị nso chọpụta agwa ahụ ya hapụwa. Onwekwa agwa ọjọọ ma m nwere Ewono Jesus nne ya ka ọ bụ Bishop ewo Hail Mary full of grace, the Lord is with us. I hear wo. Asking them you, Sister Margaret, asking them you. Ewe ekele Maria sị jupụtara na sebụrụ wa Jesu Kristi nọnyere anyị. I hear wo. Nwa agwa ọjọọ nwere so eju na agba m. Otelegoji abụ asụ. Amabekwa m anyị tụsịbịa. Oya were asụ gbee n'aka gị. Were asụ gbee n'aka gị na. Ewe ọchịchị alịa kwa izu ori ike ewe ọchịchị alịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place. Chineka bago. Without ejimeme I don't know ejimeme without amamoto m shekwu ekwu na use okwu na be enyi. Ije ju onye na-azụta. Mụnwa ga-eji aka m zụrụ case ma onye ọma mụ na ya enwe hụ ma ewepụta nye ya. Telerozan. Ije aga zụta okpu. Mba, a na-etinye ya na gbanwe mee nọọsụ na ọ mere without nga m na-amaghị onye mụ na ya how far onye mụ na ya mega ihe how safe ọ dị. Mba nsogbu adịghị. Ị ga-efuru hụ ma glove n'ije arụ ọtọ. Ị na-arụ ọtọ ka ị gbara hụ ma hand glove Chineke gbakwa gị ọkụ ịchagha bra. Ị gbara to bara huo ma hand glove nna Chineke gbakwa gị ọkụ no sị gara eyicha ma apron unu na were ma ihe eji echeki BP ị bịara ya n'ọtọ ịlama gị were ma gị echere condom from ụlọ ọgwụ lama ị gara achere ma apron ma ihe eji echeki BP ma vitamin C ị na-aṅụ eji gosi nwe nọt ma bingo a na-ata gị eji anyụ bekwa m mbụ. Look at agwa m nọọsụ na iwe nọọsụ nyube mpụ shem to you elenu ihe o wee taga elenu isi ihe o wee taga kemgbe ebe ị na-anyụbe mbụ kemgbe etowere agbọghọbịa kemgbe ị fụtara ụwa kemgbe ataga gị ele isi ihe iko ịpụọ na gị na-aka ga na-eko fine girl a na-akpọ gị nwa ma ga na-aga second while enyube mpụ ọdịnarị ọkụkọ na-ewu na nkịta ha jide anyị look at Bishop kwụsaka n'ọnụ ndị na-agbajucha gị n'ahụ ị naghị anyụ inyube mpụ ọ ga-awa ihe ga-enyo na gị ga-anyụcha nyụọ ma indomi nyụọ ma hot dog ịtara ata nyụọ ma azụ ịtụrụ aka egboriri ị ga-anyụcha ha niile o ruo ugbu a kemgbe ịtaga nwoke taga gị nwe nke ị chọrọ ịnyụ o ji afụ ụfụ Bishop demyo ọfụghị ogene ị gara aga maburu jakị sọ wee nyi gị nwoke yara ataga gị ị gara aga maburu ndị pamụ jakị sọ wee nyi gị nwoke ị ga-ahụ ụmụ okorobịa dị otu anyị ede ụmụ 20 years dị otu anyị ede pinọpinọ nwa ịhụ anyị ga-agafee ị gara aga maburu ndị epe ụkwụ họs agagharịga n'amụ ndị amụ ha yiri ụkwụ nna ma ga-amaburu asị ma ọ ji afụ ọfụ onye eriri eri odi ndị na-achọ genotype bụ Chineke agbara ọkụ genotype mụ AA blood group gị O positive kpọọ phone nọmba gị 081 49 14 46 ọgwụla 04 no 04 ọwụkwa eme gị ichewe onye n'obodo oyibo ga-abịa lụrụ gị kpọfe gị abroad enwekwa onye ga-akpọfe gị abroad nọrọkwa nga na-achọta nwoke ga-alụ gị nwoke ụmụaka chọtakwa onye nọ Naijiria ga-alụ gị nwere ezigbo aka ọrụ
ị na-echere onye ga-abịa kpọfee gị abroad mee chọtakwa onye ga-alụ gị nọ na Naịjirịa gị na ya ga-etimu ọp so ụmụaka gbarịa nọmba gị 081 49 14 hello hi ele ihe chọrọ ka onye ahụ bido kwuo immediately hello hi ga-ese ịgba asụ ara ịhụrụ na iwe ike ọtọ asị Chineke agbaghị ọkụ But Bishop, ọkwanụ gị bịa na DM mmadụ gị ma onwe gị introduce amụ so person ihe m chọrọ bịa ọwụ agwọ asịghị edemio Chineke agbaghị ọcha dịka ara nna ma na ọ ga-arịwa bịa mewe ihe epegepege were fonu zara otu kọlụ ka mbụ kọlụ teenage aza kọlụ. Did you see my small phone? Nosa video. Phone ọwọ bela akụkọ. Nosa dezi. Chere ka m chọọ ebe ọ nọ. Jebi shi na nọnyere anyị. Anọ m Lagos. Gbakwa ha sị ha bịa patronize m na ihe m na-emekwa. Na ngwa ndị ole ha that's nke ibera fat ka ibera ịchọji. Mba emeka ha m advert. Adam si ekwuga. Lanya ọ dị ka we trouble maker. Ọ dị ka we trouble maker. Mba. Onwe n'ihe m kwuru Bishop. Ama agbaghị akantị hia o. Ama nọ nke agbaghị akantị na PK one call get ya speaker atọ ya. Ana m ihe ị na-ekwu o. Ana m ihe ị na-ekwu. I can't hear you. I can't hear you. No, safe journey.